Ee, isi nke 10. Nna Ngọzi na-ahụ mgbaka. Nke ka njọ bụ na Ngọzi achụpụla nwoke ahụ bịara itisa ya na Chude, ma a na-egbu oke, ụchịcha na-ebichi. Chude amaghị ma ọ bụ ihe ọbụla o metụrụ ọnụ, ọ tọwa ụwa niile nnu nnu. Ụmụ agbọghọ juru ebe niile na-achọ onye ga-alụ ha, ma naanị na ya na Ngọzi na-atọ, ụwa niile buuru onwe ha tụnyewe ka ha lụọ Ngọzi. Ndị na-abịara Ngọzi di abụghị ndị obere mmadụ. Tupu ị bịa kwuwe okwu, ị kwụwa otu moto n'ezi. Mgbe ahụ, Maazị Ọnwụka amara na ihe ị bịara dị gị mkpa. Tupu ọnwa 3 agaa, mmadụ isii ejirila moto bịara Ngọzi di. Ma ihe onye jetere ka ibe ya na-ejete. A nọkatara jiri ya mewe ihe ụka ọchị n'ogbe Ngọzi bi. A hụ onye bu ite mmanya, a jụọ ya ma ọ na-ere ya ere ka o bu ya aga okwu nwunye na be Maazị Ọnwụka. Obi ezughị Chude ike n'ihi na ha bịakata, Ngọzi nwere ike kweta otu onye. Otu ihe na-akasi ya obi bụ na nne Ngọzi kwụ ya n'azụ chịm. Ngọzi n'onwe ya bụrụkwa mmadụ dị ntụkwasị obi. Nna Ngọzi nwara oke ya ka Ngọzi kweta otu onye n'ime ndị ahụ na-abịara ya di, ma ebe anya nshịkọ gara ka ọ na-agbaga ọsọ. Ọ bụrụ na ihe dịịrị Chude mma, nna Ngọzi agaghị na-ekwu ụdị ihe ahụ. Ma ebe ọ bụ na ndị na-abịara Ngọzi di na-ebunye ya nta na imo, o were ọnụ ya kparịwa Chude maka na ndị be anyị sị na ọnụ rie ihe ọ naghị eri, o kwuo ihe ọ naghị ekwu. Ugbu a, nna Ngọzi bụ ogwumagala. Ọ hụ ọcha, ọ chawa, ọ hụ oji, o jiwe. Chude sị na ya gba nkịtị, ndị mmadụ anara ya Ngọzi. Agha dị na be Maazị Ọnwụka, Chude na ndị na-achọ ịnara ya Ngọzi. Ike adịghị dibụlọ eri ekperima, ekperima erie dibụlọ. Achịkwu sị na egwu abalị bụ n'ụkwụ n'ụkwụ. Onye mụtara ka o si mụta, ya gbawa. Ndị ọbụla ji mma na egbe. Ndị iro Chude ji moto ha na akụ na ụba ha mere mma na egbe nke ha. Ma egbe na mma Chude nwere abụghị ihe ọzọ ma e wezụga mma ahụ ya, ebube ya, amara ya na ọnụ okwu ya. Ọ bụ eziokwu na ụfọdụ ndị iro Chude mara mma. Ọkụkọ ọcha asịla na ya amaruola mma ka ugo maka na ọ bụ chi ugo tere ugo nzu. Chude enweghị ego nke ọ na-enwe ọrụ ma ya a na-emeri ha ma ya fọdụ mgbe o nwere ọrụ nwekwaa ego. Nna Ngọzi mechara jekwuru nne Ngọzi sị ya tinye ọnụ n'ihe ahụ ka Ngọzi kweta otu onye n'ime ndị na-abịara ya di. Ma nne Ngọzi ga-abụ onye ikpeazụ ga-eme ụdị omume ahụ n'ihi na nke mbụ, nne Ngọzi na nne Chude na-eme ka nwanne na nwanne maka na ịhụnanya dị n'etiti ụmụ ha feere ha. Nke abụọ, o nwee mmadụ abụọ nne Ngọzi hụrụ n'anya karịa ibe ha. Ndị ahụ abụghị ndị ọzọ ma e wepụ Ngọzi na Chude. Ịhụnanya ọ hụrụ Chude dị egwu nke bụ na ọ bụrụ na ọ dị ka ọ ka dị n'agbọghọ, ọ ka achọ ka Chude lụwa ya. N'ihi nke a, ọ na-atụ anya na ebe Chude abụghị nwa ya, na Chude ga-abụ nna nwa Ngọzi. Ka ọ ga-abụ Chukwu nye aka, ha amụta nwoke yiri Chude. Nke a mere o ji buwere nne Ngọzi ihu ka a ga-asị na ọ bụ ya sị Ngọzi ekwela ije di. Nke ka njọ, ụmụ ọkpụ ndị obodo ha nọ n'Enugwu bịara be ha, nyewe nne ya nsogbu. Otu n'ime ha gwara nne Ngọzi na oge di na-aga aga. N'ihi nke a, ọ bụrụ na Ngọzi ejeghị di ugbu a di na-abịara ya, ọ ga-esiri ya ike ma ọ chọọ ịga di. Nne Ngọzi zara ha sị, Ọ bụrụ na ọ bụ m ka di na-abịara, unu jụọ m ihe m bu n'uche, m mara ihe m ga-asa unu. Maazị Ọnwụka na-alụ m. Adịghị m akwado ịga di ọzọ. Onye di na-abịara bụ Ngọzi. Agaghị m akwaga ya ebe abụghị uche ya n'ihi na ọ bụghị agbọghọ ịlụ di bụ isiokwu. Ebe isiokwu dị bụ ma ọ ga-ebikwa ebe e kere ya di. Hapụnụ Ngọzi ka o jiri aka ya họrọ onye dị ya mma maka na a kwụrụ ọtọ gwujie ji, a nọrọ ala gwute ọdụ ya. Ụmụ nwaanyị ahụ lara ebe ha amaghị ihe ọzọ ha ga-ekwu. N'eziokwu, onye kpọrọ ha ka ha bịa tinye ọnụ na ya bụ okwu bụ Maazị Ọnwụka. Ugbu a, ọ dịghị onye nna Ngọzi na-atụpụrụ ọnụ n'ezinụlọ ha, ma Ngọzi ma nne ya. Ma ọ gbara nkịtị ma o kwuru okwu, ihe dịrị ya dịrị ya. Ngọzi ekweghị aga di, o wee kwuo n'obi ya sị na ya ga-ewepụ ihe kpatara na Ngọzi ekweghị alụ di, Chude. Nke a bụ afọ ikpeazụ Ngozi na kọleji. Otu mgbede, nna Ngozi ziri ozi ka a kpọọrọ ya Chude. Ngozi alaghachila n'ụlọ akwụkwọ ugbu a. Mgbe Chude bịara, Maazị Ọnwụka gwara ya na ya achọghị ka ya na ada ya na-ayịkwa. Mgbe Chude jụrụ ya ihe kpatara ya, ọ sị Chude na Ngozi na-akwado ule, na ọ bụrụ na ha abụọ a na-ayị, Ngozi agaghị agụli akwụkwọ. Chude sịrị ya na ya agaghị enye Ngozi nsogbu ka o wee mee nke ọma n'ule ọ ga-ele. Chude na-eche ihe ọzọ ma Maazị Ọnwụka bu ihe ọzọ n'obi. Ọ bụ eziokwu na Ngozi nọ n'ụlọ akwụkwọ ha. Chude bịa ileta nne Ngozi, anya Maazị Ọnwụka na-ele ya ezuola ịgwa ya na Maazị Ọnwụka achọghị iji anya na-ahụ ya n'ihi na okenye maara nke bụ anya e lere ele na nke a rọrọ arọ. Ọ bụ eziokwu na ọ sịbeghị Chude abịakwala be ya ọzọ. Onye ọbụla maara na bilie ka m zaa ụlọ bụ ọchụchụ. Chude kwuru n'obi ya sị na ihe ọ sọrọ nna Ngozi ya na-eme, ọ dịghị ihe ga-eme ka ya na Ngozi kebie. Nza ikuku na-ebu ebe o bere n'ọdụ igu sị na ihe ọ sọrọ ikuku ya na-eku, ọ gaghị adapụ maka na ọdụ igu amarala ya ahụ n'ihi na ọ bụ n'ọdụ igu bụ ọnọdụ nne ya na nna ya. Nna ya nwara oke ya ime ka Ngozi si ebe Chude nọ wepụ uche ma mee elu mee ala. Ọ dịghị ihe a ga-eme imi nkịta ka ọ ghara iji oji maka na ebe nwaanyị bu n'uche na ọ ga-aga di, a kpaa ya mkpa, ọ naghị agba ọsọ. Isi nke 10 agwụsịgo ebe a. Echi anyị eme isi nke 11 nke isiokwu ya bụ onye isu mee onwe ya oke. Ewo deyokwen.